Anyị apụtago kịgbam, anyị apụtago. Anyị bụ ndị Igbo, ndị na-akpa nganga. Anyị apụtago. Anyị bụ ndị Igbo, ndị na-akpa nganga. Anyị apụtago kịgbam. Anyị apụtago ka anyị nyala anwụ ụtụtụ. Taa bụ ụka, anyị ga-anyala anwụ maka ụlọ na-eme mmadụ ghawu ghawu. Ịnọkọta arụ ayaba gị. Ịpụta n'ụtụtụ between 9 to 11, ịnala ikuku ndụ anwụ ụtụtụ. And ọ bụrụ mbọchị niile ka eji enwe anwụ. Anwụ na-apụta na ntụgbu ya. Adanna kwasa mmiri n'ala. Ọ bụrụkwa daddy, ọ bụrụ Adanna, ọ daddy kwasa. Between 9 and 11 bụ ụtụtụ. Ịpụta n'ala anwụ ụtụtụ, ọ chasa gị na-arụ ọmịkọlụ nya sevu onye wee zọọ ọgwụ ndụ. Onye na-emekwa, onye na-emekwe ha abịakwa ọzọ nekwenuve o. Ndị a chọrọ ka anyị mee ive. Hey, wow, chime chim chimu chimu. Adanna, ị bụ onye alụlụ ana. Ị chọrọ ka anyị nala ikuku ndụ. Ị chọrọ ka anyị baa n'ụlọ jee na suffocate ya, ka iji akwa anyị mmiri ka anyị gbasaa. Ị chọọ ịpa ya mụ with mmiri. Yes. Ngwa, gbaliva na amụ. Anyị bụ ndị Igbo, ndị na-akpa nganga. Anyị apụtago kịgbam. Ọgwụ Igbo, natural ọgwụ bụ anwụ ụtụtụ. Ndị ọcha enwere ya ka anyị jikara mma na ana be anyị. Radu jealous of us maka na Chukwu nyere anyị ezigbo weather, nye anyị ihe niile. So pa achọcha ihe a ga-eme anyị ka pa wee megide anyị, wee na-akpagbu anyị, bịa na-anara anyị akụ anyị, ka ha wee fụ na ba megidere anyị. Ma Chukwu ga-ebiwe aka n'ala. Mbakwa ije nekwashi mmiri ọbụla. Ngwa, ọ dịkwa ka 15 minutes olugo ka anyị baa. Ọ bụ 5 more minutes. Ngwa, 5 more.